Race is not for whites. Nyabu ni ike dị na Nnewi. Ike dị na Nnewi. Ike dị na Nnewi. Ike dị na Nnewi. Nyabu ni ike pasa na Nnewi. Ike dị na Nnewi. Ike dị na Nnewi. Ike dị na Nnewi. Nyabu ni ike dị na Nnewi. Ike dị na Nnewi. Ike dị na Nnewi. Nyabu ni ike dị na Nnewi. Ike dị na Nnewi. Nnewi dị na Anambra. Ike dị na Nnewi. Anambra n'ime Nigeria. Ike dị na Nnewi. Nigeria n'ime Africa. Ike dị na Nnewi. Nyabu ni ike dị na Nnewi. Ike dị na Nnewi. Mana esigo